Ị na-agba mkpụrụ mmiri. A ma agba eme. Apostle, we hear of this. Isaki. Progress. Progress. Abawuze youth. Progress. Eh, ife nọ kịta. Taa, come Anya on. stop. Ife chọrọ. Oga ga stop that thing. Stop mkpụrụ mmiri. Oga ga stop that thing. Oga wepụ ala eme ya pala n'isi. Yo, who that people? Na Musa no sense, I don't stop. Oga, a ga-eme gị ihe. A ga-eme gị ihe. Mkpụrụ mmiri stand allowed Yes. n'obodo anyị ebe a. Gịnị mesie? Ọ bụ China it's not allowed. Yes. Eh, Yes. stand allowed n'obodo anyị ebe a. Onye bụla na-agba ya ka stop Ọ dị ga stop ya taa taa na taa. Onye mụtara ejọ nwa. Funke! Funke! At the end of the day, onye mụtara ezigbo nwa mụtara ezigbo nwa. Apostle, we hear of Ndị this. mama nwaanyị anagwa na nwa na. Ọga ige ntị o. Mkpụrụ mmiri mara ihe a na-eme. Mkpụrụ mmiri ma a na-eme. Ọga Chairman, o tego ntụkwara anya ka ikwu okwu a. Chineke wee mee ebere wee bata wee butere anyị ụlọ a. Mụnwa laikiri ọga Ụlọ chia. kwara ebe a mgbe mmadụ ya ebe a. Ụmụazị anwụta mkpụrụ mmiri a. Kwara ebe a mgbe mmadụ ya ebe a. Ndị ala. Earlier we realized this, the earlier every man. Look at the camera. Na-eje ozi mmanụ. Apostle, we hear of this. Enwe ka ekere egwu mbọsị a Chairman na ogogogo. Isaki. Ngwa. Ayé dorí kodò.